Kedu ife bụ aja anị? Mana tupu anyị agawa n'iru, anị bụ aja nke anyị zọdoro ọkpa, nke anyị na-aga ije, nke anyị na-akwụrụ ọtọ. Mana ịbịa na anị anyị zọdoro ọkpa, o nwere mmụọ nwaanyị. Ọ bụ mmụọ nwaanyị ka ọ bụ, nke a na-akpọ the Mother Earth, nne anị. Nne anị bụ mmụọ a na-akpọ aja anị, mmụọ nwaanyị anyị zọdoro ụkwụ. Mana mmụọ nwaanyị, o nwere ife jikọtara mmụọ nwaanyị na okike, intimacy and the relationship with God Almighty, the Mother Earth. Ọnya ka ị bịara n'akwụkwọ nsọ, enwere first creation, nwee second creation. On this second